Ngwa kwenu! Yeah! Ngwa kwenu! Yeah! Ngwa bi na USA kwenu! Yeah! Ngwa bi na United States of America kwezuenu! Maazị o! This album is dedicated to Ngwa National Association based in the United States of America. Ala ngwa mara mma, ala ngwa mara mma, ala ngwa mara mma. Ala ngwa mara mma, ala ngwa mara mma, ala ngwa mara mma. Obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu nyere udo. Ala ngwa mara mma, ala ngwa mara mma, ala ngwa mara mma. Ala ngwa mara mma, ala ngwa mara mma, ala ngwa mara mma. Obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu nyere udo. Anyị na-ekele our current officials, the current National Executive Officers, Ngwa National Association, Dr. Elelenta Nwambisi Elele, President and Chief Executive Officer, Ngwa National Association, the People's Servant in Chief, Nwafọ Agbaragwu Obungwu, Isi Ala Ngwa, otu onye a na-asị unu abịala, ahụ dimkpa ahụ ogologo imi ya. Anyị na-ekele Dr. Mrs. Melody Nnenna Ịhụnanya Elele, ike onye ndu ndị ngwa, nwanyị mara mma agwa ya ama, ọmama asa ahụ, the epitome of beauty and charity. Anyị ekele Mrs. Otodichimma Nwampa, National Vice President, Ngwa National Association, USA. Ya gaziele gezi nwanyị ọma. Ala ngwa mara mma, ala ngwa mara mma, ala ngwa mara mma. Ala ngwa mara mma, ala ngwa mara mma, ala ngwa mara mma. Obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu nyere udo. Dr. Allwell Nwankwala, National Secretary, Ngwa National Association USA, ezigbo nwoke nagara ọha ngwa ozi dị mma, nkwa Chukwu kwere ndị ngwa. Mr. Gabriel Nwando, National Financial Secretary, Ngwa National Association USA. Mrs. Nkechi Anyanwụ, National Treasurer, Ngwa National Association USA. Attorney John Willie Chinedum Osuji, First National Council Chairman, Ngwa National Association USA. Mr. Temple Obani, First National Council Secretary, Ngwa National Association USA. Mr. Ihuoma Ironde, First National Council Parliamentarian, Ngwa National Association. Mr. Alozie Ogbonna, Cultural Director, Ngwa National Association. Ala ngwa mara mma, ala ngwa mara mma, ala ngwa mara mma. Ala ngwa mara mma, ala ngwa mara mma, ala ngwa mara mma. Obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu nyere udo. Anyị na-ekele former presidents and vice presidents, Ngwa National Association USA. Mr. Ishmael Nwangwa, President, 2005 to 2006. Mrs. Otodi Chimma Nwampa, Vice President, 2005 to 2006. Mr. Ephraim Udo Jacob, President, 2003 to 2004. Late Mrs. Wangaji Ogbonna, Vice President, 2003 to 2004. May your gentle soul rest in perfect peace. Dr. Obinna Obaniebere, a dynamic and administrative juggernaut, President, 1999 to 2002. Mrs. Patience Nwokocha, Vice President, 1999 to 2002. Prince Chima Uduko, President, 1995 to 1998. Mr. Odiyo Nwumma, Vice President, 1995 to 1998. Kedụkwanụ maka Ichie Levi Ogbuna Mmiri, First President, Ngwa National Association, 1993 to 1994. Nwafọ Mbosi, Prince Ụkandụ Emonye, Vice President, 1993 to 1994. Ala Ngwa mara mma, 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 ala Ngwa mara mma. Obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu nyere udo. Ekele anyị na-agara former Ngwa National Secretaries USA, Mr. Christopher Onwasanya, Secretary, 2005 to 2006. Dr. Okechukwu Anyamele, Secretary, 2003 to 2004. Mr. Davidson Nwachukwu, Secretary, 1999 to 2002. High Chief Ishmael Engogwe, Secretary, 1995 to 1998. Reverend Roland Nwosu, Secretary, 1993 to 1994. Anyị na-ekelekwa former financial secretaries, Ngwa National Association USA, Chief Mrs. Jane Nwachukwu, Financial Secretary, 2005 to 2006. Mr. Nweze Nwachukwu, Financial Secretary, 2003 to 2004. Mr. Udo Jacob, Financial Secretary, 1999 to 2002. Mr. Silas Nwamba, Financial Secretary, 1995 to 1998. Attorney Kevin Okebu, Financial Secretary, 1993 to 1994. Anyị na-ekelezi former treasurers, Ngwa National Association USA, Mrs. Gloria Ananaba, Treasurer, 2003 to 2006. Mrs. Joy Sodenso, Treasurer, 1999 to 2002. Mrs. Ezinwanyi Umezurike, Treasurer, 1995 to 1998. Dr. Bekee Nwakamma, Treasurer, 1993 to 1994. Chief Friday Hezekiah Onwukwe, First Cultural Director, 2005 to 2006. Ndị ọmanya eji eme ọnụ, ya gaziela ụnụ. Ala Ngwa bụ ala Chineke gọziri, ala Ngwa bụ ala Chineke nyere udo, obodo ndị hụrụ ụzọ. Ka anyị mee na-aba ka ọ bụrụ Japan Afrịka njenụ. Ala Ngwa mara mma, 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 ala Ngwa mara mma. Obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu gọziri, obodo ọma Chukwu.